Igbo mụrụ nze m ọzọ ekene m. Tata anyị ga-eneba anya n'Igbo cosmology, ife gbasara ekwensu. Ị na-afụ ifete a na-asị ekwensu ekwensu. Ekwensu abụrụ devil, nke o ji abụ Satan, nke o ji abụ Lucifer, neither a serpent. Ndị Igbo kwenyesi ike n'ọdịnala Igbo, which is Igbo traditional worship. Ọdịnala na omenala Igbo, the culture and tradition of ndị Igbo. Otego ma dị ọkpụtọrọkpụ ndị Igbo ji wee kwenyesi ike na enwere Chukwu, Chineke ma ọ bụ okike. Ha na-asọpụrụ ma na-erubere ya isi. Mana ha kwenyesiri ike na Chukwu nwere obere chi dị iche iche, nke bụ na ọ bụ a middle man between Almighty God and a man, nke a kpọrọ Alusi. Ọnya bụ ịbịa n'ala Igbo, ha kwenyere Alusi kwenyesi ike. Mana Alusi a ha kwenyesiri ike dị ụzọ na-ese, which they are used to communicate with God Almighty. Nke mbụ bụ Ekwensu. Ekwensu bụ the God of the world. Nke abụọ bụ Ani, the mother of facilities. Nke ịtọ bụ Igwe, the God of sky. Nke ịnọ bụ Anyanwụ, the God of the sun. Nke ikpetemazụ bụ Amadioha, the God of thunder. Site na mmụọ na-ese ka ndị Igbo kwenyere bụ the middle man between okike and a man. Ha na-asọpụrụ ma na-eruwekwa ha isi, nke ha chọpụta na ha agaghị afụ okike Chukwu, ha agaghị emetụ ya aka ma ọ bụ n'onu ya. Site n'obere chi a ka ha ji were eme gịnị? A communicate with God Almighty. Ama na o kwere gị nghọta. Agba nke abụọ m ji akụzi ga-abụ onye bụ Ekwensu. Kedu ife ndị Igbo ji were fụta Ekwensu ka devil, Satan, Lucifer or serpent? Nwanne m, si ife nwere ike imedo mbụ ife ozi a, biko tinyere m akara share, like, gwa m ebumnobi gị. Gaa na my YouTube page ka etinye m akara subscribe ma on your link notification bell oge ọbụla m wejere ife ozi ka ị nwee ike igefu ya. Igbo bụrụ nze m ọzọ, kedu onye bụ Ekwensu? Chebiri m na agba nke abụọ. Ndị be anyị, ndewonu.